polygamy bụ system of us. Then ịsịkwa nna ọwa asị jee nene nna mụrụ gị maọbụ nna mụrụ nna gị ọ lụrụ ụmụ nwaanyị na-abụọ maọbụ ịtọ. Jee nene nne gị maọbụ nne mụrụ nne gị maọbụ nne mụrụ nne mụrụ nne gị ọ nwunye nke abụọ ma nke ịtọ maọbụ nke isi. Before ị bụrụ nke isi o nwere ndị so gị n'azụ. Before ị bụrụ nke abụọ o nwere onye nke so gị n'iru. So that is it. Ụmụnne m, polygamy is Igbo culture. Polygamy is part of us. And if polygamy ma nwoke sị gị na ya chọrọ ịlụ nwaanyị na-abụọ o ruru gị lụọ o ruru gị ejeli sedugeti ya ị mara ka m gwa gị nke bụ eziokwu. Ịfụ nwa nwaanyị kịta na ji ntị nụ na achọrọ m ịlụ gị ka ị bụrụ nwaanyị nke abụọ na iji ntị nụ na ekwensu na ebe a ya ajọ mmụọ na ebe a tọnda the world ga-esi tọnda gbagbuokwa gị Holy Ghost fire na ọ chọrọ ịbụ nwaanyị nke abụọ na the world ga-esi Holy Ghost fire na ajọ mmụọ na ebe a ya nke Holy Ghost fire na ajọ mmụọ na ebe a wụ obere ihe mana ọ ga-agba gị Holy Ghost fire ịwụ nwaanyị nke abụọ with every might and anything you can imagine of